ya tata. Aka ya kaya, aka Jehova nemema. Aka ya kaya, aka Jehova nemema. Orebube ya, keneru arinebe mno. Isi miri kendo, miri adi ya tata. Aka ya kaya, aka Jehova nemema. I want to teach you something. I learned something from Papa, Reverend Omopai. Every abu ayi mankoma ayi na abu dika ndị Igbo. Ndị ọcha mezikwere kita na agụzigwe egwu a. Anyị na-akpọ ya aka ya aka ya. Aka Jehova na-eme mma. Orebube ya keneru ghara irebe nnọ. Isi ike ndụ kenadi ya tata. Aka ya aka ya. Aka Jehova na-eme mma. This is how I've been singing this song for a decade, all our lives. But a day came, I was watching a little program of Papa Omobai. I honor, I respect. Egwu a na-agụ na crusade. Mana ana m asọbụkwa ofu egwu a mma nke ọma anyị na-agụ ka anyị ji wee too. Agụziri egwu a n'ụdị ọzọ. Ma kọọ egwu ka eji akpọ ndị Chineke ome ihe. Dịka ụbọchị a kpọtụrụ mgbidi Jericho, ọkwa abụ n'aka. Act of Apostle 2, Bible asị n'ụbọchị ahụ oge the apostles gụrụ n'otu ebe na-akụ aka na abụ abụọ. Bible nweti na mberede ụzọ. Oge a kụgidere aka ewe dịka ilu ọkụ nke bụ na ndị apostol malitere sụọ n'ọnụ dị iche iche. Oge a ka a na-ajụ anyị makwa Peter kedu ka Peter ji wee na-asụ Samaria. Yes sir. N'ụbọchị a ka m fụrụ ka Papa Omopai gụrụ egwu a ngaji ego ọsị aka ya aka ya. Aka Jehova na-eme ma ka bụ nke anyị. Orebube ya keneru ghara irebe nnọ. Isi ike ndụ nke na-adịghị ya tata. Aka ya aka ya. Aka Jehova na-eme mma. Mana Omopai gụrụ egwu a wee sị ya aka ya aka ya. Aka Jehova na-eme ma nwa. Orebube ya keneru ghara irebe nnọ. Asị isi mmiri kendo mmiri anihi ya tata. Aka ya aka ya. Ebe aka Jehova na-eme mma. Isi mmiri kendo mmiri anihi ya tata. Aka ya aka ya. Ebe aka Jehova na-eme mma. Isi mmiri kendo mmiri anihi ya tata. Aka ya aka ya. Ebe aka Jehova na-eme mma. Ebi anụ na-eri anụ, mmụọ na-eri mmụọ. Eburu ụkpabi nwoke gbanụ nwoke abịa, ọkụ na-agba ọzara. Arụpu a na-ahụ mmụọ, nwoke gbakwanụ nwoke abịa. Jizọs eji agba onye ilo ụgwọ. Egbe eji eje ọgọ gbagagba tọnda eluigwe tọnda. Ewere aka chi ga-ebi nọkịta na-enye m ya. Ewere ebe akpọrọ aha gị na dibịa na-alụsị. Ewere ebe eji aha gị wee jee na dibịa si na ị gaghị kwa mmụ nwa. Ị gaghị eweta your paper overseas. Ga-ekwentị nna agụ. Ana m achọ ka aka na-akpa mkpamkpa, aka na-eme ihe dị ike ka ọ jewe ọgọ. Ọsị aka ya aka ya. Aka Jehova na-eme mma. Orebube ya keneru ghara irebe nnọ. Isi mmiri kendo mmiri anihi ya tata. Aka ya aka ya. Ebe aka Jehova na-eme mma. Isi mmiri kendo mmiri anihi ya tata. Aka ya aka ya. Ebe aka Jehova na-eme mma. Isi mmiri kendo mmiri anihi ya tata. Aka ya aka ya. Ebe aka Jehova na-eme mma.
jogo oyoma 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 gemuti nono makane simoru webe akabaka Chineke mu egbe jeje ọgụ nzu egbe chindi amụma chai n'Igbo nwoke ọtụtụ ndị nọ n'obodo oyibo bụ ndị kele agbụ na be nna ha n'ịga-agba aka bata ọtụtụ ga-ejere na be dibịa wekwa ọgwụ wekechie gị si n'ịga ya eweta ya ọpepa n'obodo oyibo mana eluigwe cha ya ebidogo ọnụ ya n'ụtọtọ amen. Egbe ejeje ọgụ aka na bọ ya chai bụ ya mmụma aka bụ aka na abọ m ọya m eyi uzu egbu egbe n'Igbo nwoke chi ndị amụma uzu egbu egbe n'Igbo mma chi ndị amụma uzu egbu egbe n'Igbo nwoke chi ndị amụma onye na-eme mma n'Igbo nnụtụrụ osimiri chi ndị amụma ayoyo aka chi gị na gị aka chi gị ọkụ gbara ya ebe ọ bụ na ekere ya bụ n'okwu arụsị ebe ọ bụ na ekere ya bụ na bedibia faya ọkụ eluigwe jebere gị ọgụ nwaanyị agbachiri akpa nwa ya onye tiri ịga ikpe amụnwa Holy Ghost fire tọnda eluigwe tọnda eluigwe rusu I declare total rules be rused mmiri na-enye ndụ ọbịa